Biko ụnụ ahụla ihe onyonyo anyị na-egosi unu n'ebe a. Oge kacha mkpa mmadụ nwere ike imere mmadụ ihe bụ mgbe ọ nọ ọ bụghị mgbe ọ nwụrụ. Ndị na ebute ndị ga-ebute akpara ise ebute ya bụrụ agụụ na ilekọtaghị mmadụ anya bụ ihe gburu onye ahụ. Ịhụla mma ịhụla ụlọ ya ebe ọ nọ otu o si dịrị. Ọ gbakwara mbọ dị ka nwaanyị ibe ya ụmụ nwaanyị ibe ya si agbaka, mana ọ bụ otu chi si kee, n'ihi na ụmụ ya bụ ndị kwesịrị ilekọta ya anya enwekwaghị nke nọ ọnwụ eburula ha. So mma naanị ya nọ ọ bụ site na enyemaka ndị mmadụ o ji na survive. So ile anya ebe a ịhụ ihe dị ebe a, ị ga-ama na ọ gwụrụ ike. Ihe anyị na-arịọ bụ onye nwere ike inyetụrụ anyị aka imeziteta ụlọ ya na ịhụ na o riri ezigbote ndị. Onye dị otu a ya gbatara anyị ọsọ enyemaka dịka ị na-enye, Chineke ga-agọzi gị. Mbọkọ Chimezie bụ onye amasị anụ m na-ata ejighị m di ejighị m ụmụ m mụrụ agwụsịa ọnna m na agbọtọ m na-ekpekwara Chineke ma nweta n'iyi aka. Ọ dịghị onye m nwere, nne m anwụọ na nna m nwụọ mgbe mbụ ka a na-agụ afọ 6. Ugbu a amanyekwaghị m afọ na ọ merire n'afọ 10 ma ọ bụ na ọkafebe. Onye nwe ebe a bụ nwa nwanne di m. Ọ nwụrụ anwụ, nwa agbọghọ mmadụ. Ọ kwara m ka m pụrụ abalị ụnyaahụ. Obi na-arụ. Anyị abụọ nọbe ka ọ tọrọ nwụrụ anwụ, ka ọdọ nwụrụ anwụ, ada nwaanyị nwụrụ anwụ. Ọ na-anwụ na mbọtọ nwere m onye iyi aka. Ihe a na-arịọ ụmụ arụ ha mere m bụ inekọta m, ewetara m ego ndị akpara ndị. Biko ihe a na-ekwu bụ ka agbata ọsọ enyemaka. Ị mara ahụ ihe ị ga-eme ma ugbu ọ nọ ndụ, nwa ebere enyemaka ọ bụla ị ga-eghe ka ọ bụrụ na ndụ a na Chineke titukwara ihe na nwa ndụ ole ole ọ ka nwere nọ ka ọ nọ ya n'udo, obi ga-adị anyị mma. Onye na-ekwu bụ ụzọ Amaka, ihe arụ ji mara bụ Amaka Homeland. Iruo m inweta m inwetele ma ọmụ ya, ị chọkwana ịkpọ m n'ekwentị ma ọ bụrụ na ị nọghị adịghị ama, ma ọ bụrụ na ị nọghị na-arụ ebe a, nọmba ị ga-eji enweta m bụ 08063696123. Ka mkpọkwa ya ọzọ 08063696123. ihe anyị na-ekpe ozi ọbụla izuru ya ga-erute ya, kama nọ n'ihi na ọwụ memba anyị Assemblies of God, mma na-ekpe na Assemblies of God atani, kama dị uto ọrịa na ngịnị ọ na-apụta tụpụkwa anyị na-abịa n'ụlọ na-eleta ya mara aga ọzọ anyị mma. Ngwanụ isi ike nụ isi ike anụ ọhaneze ndị